Akwụkwọ onye amụma Izikiel isi nke 8. O ruo n'afọ nke 6 n'ọnwa nke 6 n'ụbọchị nke 5 nke ọnwa ahụ, mgbe mụ onwe m na-anọdụ ala n'ụlọ m, mgbe ndị okenye Juda na-anọdụkwa ala n'ihu m, n'aka Onyenwe anyị Jehova dakwasịrị m n'ebe ahụ. M wee hụ ma lee, oyiyi dịka ọkụ si dị n'ile ya anya, site n'ihe nke ụkwụ ya n'ile ya anya wee rịdata. Ọ bụ ọkụ ọzọ site n'ụkwụ ya wee rigo elu. Ọ dị ka onwunwu ìhè si dị n'ile ya anya, dịka igbu maramara amba. O wee setịpụ ụdị aka mmadụ jide m n'agịrị isi nke isi m. Mmụọ Chineke wee bulie m elu n'etiti ala na eluigwe, mee ka m bata Jerusalem n'ọhụ nke Chineke, ruo ohere nke ọnụ ụzọ ámá nke ogige dị n'ime nke na-eche ugwu ihu, ebe ọnọdụ ihe oyiyi nke ekworo dị, bụ nke na-akpasu ekworo. Ma lee, n'ebe ahụ ka ebube nke Chineke nke Izrel dị, dịka ihe ọhụhụ ahụ nke m hụrụ na ndagwurugwu. O wee sị m, nwa nke mmadụ, biko welie anya gị lee n'ụzọ ugwu. M wee welie anya m abụọ lee n'ụzọ ugwu, ma lee, n'akụkụ ugwu nke ọnụ ụzọ ámá nke ebe ịchụ àjà ka ihe oyiyi nke ekworo dị n'ime mbata. O wee sị m, nwa nke mmadụ, gị onwe gị na-ahụ ihe ha onwe ha na-eme, bụ ihe arụ niile dị ukwuu nke ụlọ Izrel na-eme n'ebe a. Ka m wee si n'ebe nsọ m jee n'ebe dị anya, ma ị ga-ahụkwa oke ihe arụ ọzọ dị iche iche. O wee mee ka m bịaruo ọnụ ụzọ ogige ahụ, m wee hụ ma lee, otu ohere dị na mgbidi ogige. O wee sị m, nwa nke mmadụ, biko gwuo na mgbidi a. M wee gwuo na mgbidi ahụ, ma lee, otu ọnụ ụzọ. O wee sị m, baa, hụ ihe arụ ọjọọ niile nke ha onwe ha na-eme n'ebe a. M wee baa hụ, ma lee, ụdị niile ọbụla nke ihe na-akpụ akpụ na anụmanụ nke bụ ihe arụ na arụsị niile nke ụlọ Izrel dị akara na mgbidi ahụ gburugburu n'ebe niile. Ma ọgụ ndị ikom 310 na-eme ndị okenye nke ụlọ Izrel na-eguzo n'ihu ha. Jaazanaya nwa Shafan na-eguzokwa n'etiti ha, onye ọbụla o jide ihe ya iji suo ihe nsure ọkụ na-esisi ụtọ n'aka ya. Isi ụtọ nke igwe ojii nke ihe nsure ọkụ na-esisi ụtọ na-esure wee rigo. O wee sị m, nwa nke mmadụ, ị hụwo ihe ndị okenye nke ụlọ Izrel na-eme n'ọchịchịrị? Onye ọbụla n'ime ụlọ niile nke ihe o mere ka ha yie ihe, n'ihi na ha na-asị, ọ dịghị Jehova na-ahụ anyị, Jehova ahapụwo ala anyị. O wee sị m, ị ga-ahụkwa oke ihe arụ ọzọ dị iche iche nke ha onwe ha na-eme. O wee mee ka m bịaruo ohere ọnụ ụzọ ámá nke ụlọ Jehova nke dị n'akụkụ ugwu. Ma lee, n'ebe ahụ ka ndị inyom na-anọdụ ala na-akwara Tammuz akwa. O wee sị m, ị hụwo, nwa nke mmadụ, ị ga-ahụkwa ihe arụ ọzọ dị iche iche nke dị ukwuu karịa ndị a. O wee mee ka m baa n'ime ogige dị n'ime ụlọ nke Jehova, ma lee, n'ọnụ ụzọ ụlọ ukwu nke Jehova, n'etiti ụzọ mbata na ebe ịchụ àjà, ka ihe ha ka ọgụ ndị ikom 5 nọ, gbakụta ụlọ ukwu nke Jehova azụ ha, chi ihu ha n'akụkụ ihu anyanwụ. Ndị ahụ na-akpọkwa isi ala nye anyanwụ, chi ihu anyanwụ ihu. O wee sị m, ị hụwo, nwa nke mmadụ, ọ bụrụ ụlọ Juda ihe dị mfe ime ihe arụ niile nke ha meworo n'ebe a, n'ihi na ha emejuwo ala ha n'ihe ike wee chigharịa ịkpasu m iwe. Ma lee, ha na-esetịpụ alaka ruo imi ha, ma mụ onwe m ga-emesokwa ha n'ọnụma. Anya m agaghị enwe ebere, m gaghị enwekwa ọmịiko. Ọ bụrụkwa na ha akpọọ mkpu na ntị m abụọ n'oke olu, ma m gaghị anụ olu ha.